Mkpụrụ osisi ndị adịghị aghọ aghọ n'ala Igbo. Mkpụrụ osisi ndị adịghị aghọtu aghọtu n'ala Igbo. Ndị Igbo kwenyere na enwere ụfọdụ mkpụrụ osisi a na-ekwesịghị ịghọtu aghọtu, ya bụ plọk ekwesịghị ịdị na-aghọtu mkpụrụ osisi ndị ahụ. Nke mbụ bụ ụdara. Dịka aha ya si wee dị, ọ daa ewere ya ụdara. Ọ daa ewere ya. Ndị Igbo kwenye na adịghị aghọtu ụdara aghọtu. Nke mbụ ị ga-ama bụ na ndị Igbo kwenye na onye ọbụla ụdara dara na onye ahụ nwere ihu ọma, na ụdara na-adara onye mmasịrị ya. Ọzọkwa bụ na ụdara na-ada otu otu. Onye ụdara masịrị bụ ihe ọ na-adara, ya mere na adịghị aghọtu ụdara aghọtu. Ọ bụ ihe mgbawa obi na ugbu a na ụfọdụ ndị nazi aghọtu ụdara aghọtu, mana Igbo kwenyere na adịghị aghọtu ụdara aghọtu. Ọ na-eji aka ya ada ewere raa ya. Nke abụọ bụ ụkwa. Anaghị aghọ ụkwa aghọ. Ụkwa na-eji aka ya ada. Ọ bụrụ na ụkwa tochaa ka o jide aka ya were daa. Ịma nnọkacha gaa n'ukwu ụkwa gaa na-aghọtu ụkwa, maka na ị chọrọ ụkwa ị gaa na-aghọtu ya. A na-aghọtu ụkwa aghọtu. Nke atọ bụ ọjị, ya bụ kolanut. Ndị Igbo kwenyekwa na adịghị aghọtu ọjị aghọtu, na a na-ahapụ ọjị ọ bụrụ na ọka ojiri aka were daa. Oge ụfọdụ ọ bụrụ na efu ọjị dara, ị ga-afụ na ọ gbawago, ya bụ na mkpọ ya pọdụ ya ahụ agbawana. Ya bụ mkpụrụ osisi nkwa ndị ọzọ, mana ndị nke a bụ ndị nke kacha mkpa, ndị nke ndị Igbo kwenyere ọfụma na-adịghị aghọtu ya aghọtu. Ọ bụrụ eweka ọ bụla ị na-aghọtu n'ime ata, ịkwụsị ya dịka onye Igbo ịbụ. Ọ bụghị omenala, ọ bụghị ihe ndị Igbo na-eme ịghọtu mkpụrụ osisi ndị a, ya bụ ụdara ma ụkwa ma ọjị. Dịka nọ n'Igbo Agala, gị na Oriakụ Chiagozie onye m uche tụsa nka ka ndị Igbo ndị ọzọ mara na enwere ụfọdụ mkpụrụ osisi ọ ga-agba ahụ ọladụ ntị njọ. Ka ọ dị mgbe ọzọ.